ọrụ Igbo Okonkwo. Abụ m onye Oketi, Umudunu village. Okay. Ọkwa ihe dị na ngada nwaanyị ọ lapụtaghị ụmụ nwoke unu ama nzu ike. Geenụ ntị ka unu fụ ka nwa ikorobịa n'ebe a ebe akwa ti wee je duru onye ọzọ tụwara ime wee kpọrọ ya wee nata bie wee dobie ọmụcha nwa ọkwụ ụgwọ n'ọgwụ dupụta ya mechie ihe niile ya na ya biri obidorie ma biznes ha na-azụ nwa mezie afọ ofu na ụma ịmakwa nwatakịrị nụ dukọrọ nwa bukọrọ ihe niile dị na nke nwa ikorobịa ma biznes o meperie ma mkpụrụ isi niile dị na mbara nwa ikorobịa bukọrọ ha niile gbafuo wee sị o wee kpọọ ya ọsị ya ọ gịnịzi anya na-ese ọsịcha na ihe bụ nnọọ onwebughị mgbe o ji wee fụ ya n'anya na ihe ya na ya ji wee nọrọ bụ na ọ dị stranded maka na onye tụwara ime gbaghapụrụ ya ọ nọrụzie agụụ na-agụ ya o wee kodozie onye nke aka onye a wee zuzuru wee tinye isi ịfụrụ ya. Biko na ụmụ ikorobịa unu na-alọvụ anya saa, ụmụ nwaanyị kwa unu na-alọvụ biko anya saa unu ka unu fụzi ọnọrọ ebe a na-ebe akwa fụ ọzọ nwatakịrị nwaanyị o durugo nwa buru ego okọrọ mkpụrụ osisi niile dịkwubie gbafuo mkpụrụ osisi kwa chai ọ dị egwu. Biko geenụ ntị o Jos negodo anyị hint kelee kọlụ ụmụ ụwa ife melụ. Okay, ihe melụ bụ na nwata nwaanyị onye Ebonyi steeti m fụkwara na village m Oketi ebe ọ na-MSS gear. Uchie Ihe a na-emebe 2 years ago, 2 years and now. 2024. Yeah, 2024, yeah, 2 years ago. Then abịara m igolu something ebe ọ na-alụ, so from there m fụ the gear. Mana ka o si anọ ọ na-anọ sad. I have to ask Anjubia ka ihe bụ the problem. I find out na ọ dị ime 3 months. I get na onye tụbara ya dị ime bịa ọ na-akpọ the guy something like ọ dị epik ya. Ọ gbara ọsọ. The guy onye agbara ọsọ. Then on the process is nyanwa na-agwa m na ọ chọrọ ime dị nwa abortion. When I heard of that, nsị mba ka ala mba ka onye ọbụla for my own belief onye ọbụla mere abortion igbugo mmadụ because the nwatakịrị bịara ụwa ị mara ife ọ ga-abụ. Then nsị itie dan yọcha ha si anya emena nwa abortion na ebe ọ dịgoro otu a na aya m ife emeli ya na nga na-afụ na ọ na-erigodu nri dị oke. So ife m na-eme because of the game mechie ọrụ ejebe m ebe ọ na-arụ gonye ya nri dịchọ na origo na ọkwa nwanne ya nwaanyị sikwa n'aka ya mata ngwenkwo ma nwanne ya nwaanyị the two of them anyị na-akpakọrị everyday ana m abịa bịacha ndị shop almost a month and unfortunately nyanwa gwazia m na nke nwanne ya nwaanyị ọ nọ na ili nri na-abụrụ ya problem mụ biko na o nwere ike ịbịa na nke m nsị a with all pressure that no dị firi ịbịa ị ga-eburu some akpa ọbụla akwa o ji wee bịa na my house mụ na ya nọrụ birizie na my house ya na-take care of the pregnancy. From there afọ na-apụta people they don't know, people thought I was the one, no more. Then na-ewetezi aka ebe 8 months maka ime 3 months bịa and during that time ọ chọrọ ime abọch ọmụ gwara ya na eme na the abọch na m ga-take care of it. Na-ewetezi aka ebe 8 months ya. Then I have to call my people ụmụnne nsị a na-achọ m ka m jee na nke dị gị ka m parents ya mara onye mbụ ka anyị matakwa so anyị mee nkwagharị ihe a ga-ejije. Then I ebu ma mmanya go ma ọjị go ma wine go cost a lot of things. I buy sata moto gaba I lute ngwacha parents ya ebunnobi na nchọrọ ịnụ nwa fa nwaanyị anụ that time ọ dị ime 8 months anabata anyị with mmanya anyị ji nekwasị anyị. Then anyị list nata list mbata ebe after ka mbata then I bidokwa ebe anyị kwụsị the girl from there 9 months o put to bed mụ agbaraliba ma ego na ọgwụ pressure karịa oge a bụ udu mmiri ọrụ adịrọ blọk ka nna bụ industry to industry na-agbagharị ego wee mkpapụta ya na hospital. Then ka anyị pụtara for hospital as time goes on na-azụkwa nwa na-ere ndị gị na-ahịa akwụkwọ dịtị nsekwunye na-eri m ego obere oge dịtị na-adọbịa ọ nke ọya abụọ daa nwere isi ya ntụkwasị n'obi ma datị na-esi ya n'ọnụ apụta ọ na-este nchi na ikrot and that same girl gwara na nwanne ya nwaanyị na efele na o wee oge ọ na-abụ efele o jiri na nwanne ya nwaanyị adịghị ekwe yuzi ya gwa mụ na ya na-eji ofu efele na always feed her sometimes n'ọnụ. Then na village ọnụ gbuo na di o mechaa mana ọ dịtị because of the akwụkwọ ka ya ji wee chụọ ya na ha need you but because of the law the very first day anya oge m nabatara ya ọgwa na ọ na ya akwụkwọ the very first day the thing mere ya I was very shocked and confused. Later the thing got viral to their village. Mele parents ya na-atụ ụjọ kpọọ na phone mewekwa n'iwe nsị I don't want that I'm not angry nye mere m na ọ bụ na ọ kọwara m the thing oge a na that I love their daughter
na m nwa dị ewu na ihe mere o ji dị ka m atụtụrụ ụjọ bụ na mamalụ na detin na-eme njụbazie ọgwa m ụdị ọgwụ ọ na-aṅụ I have to be buying the medicine na-enekwa ya with the obere oge the thing once in 2 weeks sometimes once in a week thing na-eme ya steady. Then I started taking care of that on the process oge m nwetara shop na iru mailroad ebe ahịa na-eme POS then allergist and the POS n'afa m debe ya dị apre si ka ọ na-anọ otu amụma na-akpọ blọk na mama na-anọnwu die nọrụkwa na site na ọka ọ nọrọ ebe afọ our own good ka anyị sikwa mbọsị ọrụ blọk na-adịrọ ka anyị sikwa ebe a na-eri nri. Then the girl nọzi die dị nwa kịta na ebe eyi and 5 months nyanwa nọrụ na the shop na-anọ na the shop but meanwhile many things na-adị up mana m nwa abụrụ mmadụ ana m like nke a the shop but I'm seeing some kind of illegal movement na suspect the gear. Then along the line ejechara m bata phone m go 150,000 spark 30c this girl gwa na analụrụ ya na phone furu efu later come find out that all those things was a lie. So njugo ya ka eze ka gị na phone si wee na analụrụ ya n'ụzọ the thing wute m I have to go and buy another phone maka phone na nwere m small phone m na-use that big one ana m alapụbara ya na this is small phone m na-use the big one bụ nweta ọrụ maybe when na alụ ọrụ chọọ ka m mere ya video I will use that big one and go. Then mana mbọsị m enwere video onye m ga-emere video nwere this small one SIM card m ji enweta alert bụ ihe dị na that big phone. Then ọka ọ gwara na the phone na analụrụ ya the phone. Then after some months I have to buy another phone kwa Redmi 14C. That Redmi 14C ka m debezi n'ụlọ then ego dị na akaụntụ m oge o mecha anya ma wee na-agwa m na egwukwala ya wayo 140,000 na see what is going on and that time m na put the pledge on ha ka njemezie ya otu nnata list mụ na ekwuchara aka njeme ihe na befa olu the next week and upper week ọgwa na egwukwala ya wayo 140,000 so the thing na draws him back ije dị abụla manụ na the gear ji plan. Then nsị a na ọkwa mana anyị na-akwado ije na village nke kwan ka esi wee kwago ụdị wayo again the thing everybody dey aware the news circulate nsị a na nsogbu adịrọ na ebe ọ dị otu a na mụnwa ya na mmadụ alike karịa mụ outside work mana m ga-eje outside work n'Ọka ka mma nna m ga-akọbakwa ego ka anyị wee nwee ike meet ya so I have to travel to Ọka ijekwa akpụ blọk anọzi m ebe m na-akpụ blọk kpụchaa the blọk then lụtakwa some money dịkwa na ego dị na my akaụntụ POS ya ego na-apụta 343,000 naira then nwetakwa outside work ọzọ nsị a na m ga-aga that one ka m bata ka m makwa na ya meet up that one a ka m gazi then ebe a ka m nọzi ọrụ phone link ya ọ kpọọ m na phone si m bịa ka m bịa kpochie ụzọ na ya nwa anọzi ka ọ gwa m nke bụ eziokwu na all those days mụ na ya nọ n'ọrụ ọbụla nọ na pretend no condition mere o ji wee nabata mụ na ya ji wee nọrọ mụ na ya ọ na-agwa m bụ ka m bịa kpochie ebe m n'ụzọ ya oye and na ka mmadụ lapụ ịbata and na ya nwa anọzi na ọ na-agwụvule nsị a ka ya na-ese ka ihe mme ọ sị na ọrụ ọbụla nọ na pretend odo mụ bịa kpochie ụzọ and that time bụ ebe after 9 nke abalị I couldn't come back from Ọka olutumolo m na ya pampam banye moto pụta ọbụna gate be m ya oye lum m ya oye property m lum nọ ka ọ dị empty no property again ihe dị ebe enwezi isi ọ bụkwa my property ego niile dị na akaụntụ POS akwụsị ihe ọ lapụrụ mbụ machine POS ya so mkpọ ya na phone si ha ka ihe m mee gị ka ya bụ the problem ọ sị no that she don't love me again no pretending on and say how do you want me to start my life but that 343,000 dị na akaụntụ that day ọ na ka ọ kpọrọ n'ụtụtụ ya in the morning wee sị m send ya 20,000 ka awọlụ na eri nri nsị ha si n'ego adị na machine nwere ego ọ sị m mba na ọ chọrọ imetụ aka n'ihe a business money na ọ chọrọ confusion na ọ chọrọ da ihe ọbụla ọ na-emekọ ha ka confusion la mo send ya nke a ka a sị na ya na-eri nri ọ that day ka m send ya 22,000 itinye na 343,000 ọ bụrụ 360,000 that day ka o take off wee kpọọ m n'abalị so nna ajụza na phone ka isi and ihe dị na akaụntụ m bụ normal akaụntụ m bụ almost 30,000 send ya 22,000 for 8,000 nsị oke na ịwalụ 343,000 na-achị na nwekwa the got ebe m nọkwa n'anwụ na-akpụ brok gwakwa m send kwalụ gị 20,000 again nke onwe I have to send 22,000 making it 360 nsị a na-ebulu ezigbo mma need the wicked for doing this to me ọ sị m nsị a na I regret this thing eme ọ sị nọ m nwa bịa ya regretted that she's not regretting anything. Are you getting me? So n'ime nna anụzi na o ji money eme business na village
And that one, that money is my sweat, and that business could not go. So I had the thing, no way to stand in balloon when everything empty. Oge ọ na-anọ wale ihe fọ na buy ubukwu ube niile dị ebe a ọ wọrọ ya clearance ọ wale anything single thing ga-asị gị na ọ ji aka na as property ube niile mkpụrụ osisi niile dị ihe na-agbụwa m obi lapụ gate open ọ dịka ebe a na-eme belia lapụ my room open ọ dịka ebe a na-eme belia. So since that time I have been crying ọlụ adịrị aka m na-aza aza nkịta bụ udu mmiri ka anọ. Even eating na bụ wahala to me. Chop mo mechiri ya don't know where I can't own the food. Since that time I'm crying for help. That is why I'm just come put na this medium. Come man and get help. My mother knows ebe ka enyi, my mom, my father knows na ebe ka enyi, nobody to help. Ebe no na alele, that is na achieve ebe. That is why I'm crying for help. If there is anyone that can help. Some of my property maybe investigation all the alarm maka ọwụrụ ụmụnne ya nọ here. I guess no one have really man ụmụnne ofu nne ya nọkwa this meeting here. And then what I'm information na the very first day. No go onye be ntuku off tomorrow na day yesterday na nwanne nwoke biara ebe a na-ebi ya something ọ na-ebupụ. Which na my senior brother fully amalo no ọ na-ese plan una. So that is the main thing, yeah. So on property na no ononse elu aka. Ama na ọ dị alarm but because I can na nyewa no nwe mepego na one day mad that I can know. And true I have nobody. My mother is have died. My father is nobody. That time that's what she do. That I have nobody. That is why you actually try maleli nebum. That is why I decided to bring the thing. I want to see na media. Man na get help. So there is nothing now left for me. Where is here for them? And they are asking, people are blaming me to engage with help, but that can never stop me from helping. I mean, your job, I'm stop in abortion. I mean, your job, I'm battalion, never grow, lose that and grow and yellow mark up on one. About helpless. About helplessness. That is it. Of one year, Nabate, na mob, a folk Nabate, who know, or Ganya, you know. Na-efi die mepeli business na-enye ife niile onwe onye kwore the recording in my phone nkata m oge na nju am I beating you no okay you the problem everything is on record every evidence is on record already your as media witness no ajụrụ m ihe niile ko niile mu na aza since I don't record njukwu ya kede meg nothing no just no pretending that she didn't then all of us go mezo you shape book all your property we call ego. Love for her mother, that is why you your properties, everything. You also end your life. Oh no, they go use it because where's in na water sense yeah? Or where's in na water sense that time? Even that was in Kajebe Jabadam Manabana. Show up even Jimulu Hope, Magodi, I jack 1 bag of cement 2005. Industry to industrial and when make a tea, well is almost 140,000 or one we later find that now. Every year work cost send the money. 304 something thousand will with 1 or 2 something thousand say what you for 500 I didn't with phone go for or when you're working. Sin na news go pass second one or was there and I can be the name of young. Where do you from happy? And a melon wine the melon dear ma. It's unfair. I don't no waketa no waka mmadụ ka nwelu obi ebele ntu nwelu this good heart nwelu this kind of good heart no waketa anyị mana kita na nwozo na if this mmadụ sili ike mmadụ fo onye nwelu this kind of good heart nwele mbesi ntu a we treat ye ndị Igbo ndị be anyị ọdụnụ mma onye akita ị na-ekwu ka afa ka afọ na-eme ka ebe onye bawo na Ebonyi steeti okay afia bụ Chinemelem onwe onye Mgbo na Ebonyi steeti onye Mgbo village in Ebonyi State, yeah. Okay, ndị Mgbo na Ebonyi State na-ere ife onyonyo anụwa. Amụha m na ọ na-alụgwa afọ before. Anyị etikwa picture onye a. Anyị awa ọnụ ụmụ ya ka ụnụ gwa anyị. Because na anyị amụ ife emele ife a. Anyị amụ ife emele enu. So ka mgbe anyị fa amịkwa nnụ. Parents ekwan ka ife ha igbogo ha na phone ka ife ha na-ekwu maka ife a. Oge o bu ngwongwo wee na wite ego m. Na-akpọ parents ya switch off all their phones ụmụnne ya niile switch off wala nke sọsọ nya maka nna enweta then 1 week ga 2 week ga 3 week go na the 4th week ka nsi phone tụrụ nwanne ya nwaanyị wee nweta nọmba mpịa na we ya nekwa ife na-eme asị m na mụ bịa ka setụrụ nsị a na m achụrụ nwa unu nwaanyị achụ
No, but I'm actually on an 8 na nya wa malukwu otu o si wee were ngwongwo na proper nya weshi ya tia otu ha ka m na-asị wee kwuo since I haven't hear from them mana ka na-akpọ since then ka nna akpọkwa after ka m na-akwụcha nka nna akpọkwazi adia number is no so onye na-enwetazi bụ that girl. That is how everything happened. So nyawa na-ekwukita na onwe ife ihe eme that is what she is saying. That is what she is saying. That she is not regretting it. That no more be na regret. Njukwu ya mere ya nothing. Render me useless like this. Ndị Igbo, unu etinye okwu ọnụ ụmụ Igbo. Ka ya na-efu nchere maka ife a, maka ọdịfa menu. Ebe melu n'Ọka-Eti, Anambra State. Nke ahụ Nollywood, nke ahụ Nigeria movie. O mee life n'Ọka-Eti. Achọ nke unu mmalụgodu, tinye n'okwu ọnụ. Tinye n'okwu ọnụ. Na nwanne anyị nwoke, onye idere enyemaka. Etu ife so ekwele kịta, onwe hozi, ego niile ọkụ blọg ka ọ na-akpụ, menial job. Wee nwee ike na-esevu nnukwu ego ka ha na nwata nwaanyị wee bido ezigbo ndụ. Ma na-ekosiwechire nde useless. Nke mbụ na nwanne anyị nwoke a na-edili help, onye edere enyemaka. Nke ịbụọ na anyị achọrọ ya nwata nwaanyị. Enyi dị ime ya, enyi dị ikpote ya, na ifeyi na ahụ ụkọji ma properties, ma ego, ma ifeyi na ahụ ọ ya ewetacha ha ncha niile. Yes, because ahapụ mmadụ mee ọgụ ntu a, ọ ga-eduzi ka ọ na-egbu ya, ọ na-etinye ihe ọnụ. Ịma na ọzọ ife a na-ekwezi ụka onye nwa na-awụzi n'ezigbo mmadụ. So anyị need itinye okwu ọnụ. Enyi dị ikwu itinye ọnụ. O nwere ihe ọzọ m chọrọ ikwukwa. Okay. Nwata nwaanyị a na-agwa unu. O nwere nwanne ya nwaanyị a na-ekwu particular. Oge mmịa bịara ọmụgwọ na nke ya, iri nri na-esiri the woman ike. Daa gị wee na-ebesa alụmakwa na mmịa dị eri nri ọfụma that place. Bitin wute m. Nsị ka nwaanyị bịara ọmụgwọ ka ọkwa ka akpụrụkwa Ọka-Eti n'ọnụ. Rumata na ọjọọ bụ ka nna nsị ya mba, ya kpọta mmịa. The woman bịara na nke I feed this woman complete 1 month. Woman ezili ọmụgwọ. Oge ọ na-ebukọsị ma bread ma phone new phone, register ya SIM card. Nwaanyị a wee na ndị were ọrụ ihe itiri oge ego niile nlụta n'ọrụ a na lebe that woman. Block niile m kpodiri. Ma ihe nna m ya because of the love nwere. This girl did not think of this thing. Mee nkwari na this okay, the woman was na nke m ka ọ nọ wee ma ọmụgwọ. Onye bịara ọmụgwọ. Onye bịara ọgwụgwọ na nke nwa nwaanyị o. Because of na onye ọmụgwọ. Mmecha ihe niile ihe ha ji wee kwụsị m ụgwọ bụ iwe ka ego niile dị na akaụntụ m fodo my business buo property dị mma. Ọkọ ma mkpụrụ isi jele. Nwoke mkpụrụ isi ọsọ dị ka ọ lapụgo na ndị bi n'ụlọ bata na ha afụkwa nke ha ya alacha. Hapụrụ unu open. Lapụgo na phone si bịa gbachi ebe. It's unfair. Ọ dịla mma. Ụdị obi dị fa. Ọ dịla and that can never stop you from being good. Maka mmadụ na-eme mmadụ ji enwe ajụ mana asị Chineke na ihe ama mme nka nwa ajụ obi. Kama na ihe m na-achọ bụ justice. Ọnwa ya nyere m aka because I'm dying in pain. That is the main thing. I'm dying in pain. The thing is